Akwụkwọ nke Matiu isi nke 24. Mgbe ahụ Yeshua pụrụ wee pụọ n'ụlọ nsọ ahụ. Ndị na-eso ụzọ ya bịakwutere ya igosi ya ụlọ nke ụlọ nsọ ahụ. Yeshua wee sị ha, ị hụghị ihe ndị a niile? N'ezie, agwa m unu, ọ dịghị nkume ga-adịgide n'elu ugwu. Mgbe ọ nọ n'elu ugwu, a kpụtara ya n'elu osisi oliv atọ. Ndị na-eso ụzọ ya sonyere ya n'ihe ndị ga-eme na ihe ga-eme n'akụkụ, na-asị, gwa m mgbe ihe ndị a ga-abụ ihe ịrịba ama nke ọbịbịa gị na nke ọgwụgwụ ụwa. Yeshua zara ha, hụnụ na ọ dịghị onye ga-eduhie unu, n'ihi na ọtụtụ mmadụ ga-abịa n'aha m na-asị, unu ga-anwụkwa maka agha, na-asịrị agha. Hụnụ na unu agaghị enwe nsogbu, n'ihi na unu aghaghị iwere ma ọ bụghị ya ga-abịa. N'ihi na mba ga-emegide eziokwu, a ga-anwakwa unu na ọrịa na ala ọmajiji n'otu ebe. Ihe ndị a niile bụ naanị mmalite ihe nke ụwa. Ihe mwute. Mgbe ahụ, ha ga-arara unu nye ka atụ na ahụhụ. Ha ga-egbukwa unu. Mba niile ga-aghọtakwa mba n'ihi aha m. Mgbe ahụ, ọtụtụ mmadụ ga-emejọ ma rara onwe ha nye, ma kpọọ ibe ha asị. Ọtụtụ ndị amụma ụgha ga-ebili ma gbapụ. Ọnwụ nke ụtụtụ ga-adị n'elu ụtụtụ. Ma n'ihi na ajọ omume na-eme ka ihe dị njọ, ma onye na-atachi obi ruo ọgwụgwụ ka a ga-azọpụta. A ga-ekwusa ozi ọma nke alaeze n'ime mba niile. Mgbe ahụ ụwa ga-agba àmà maka ọgwụgwụ niile. Ya mere, mgbe ị hụrụ ihe arụ nke mbibi nke Daniel onye amụma kwuru, nke edebere n'ebe nsọ, ndị na-agụ ya ka ha tụlee ya. Mgbe ahụ ka ndị nọ na Luda gwara unu, gbaga n'ugwu. Onye gbadatara iburu ihe ọ bụla n'ụlọ ya, nke nọ n'ụlọ ekwela ka ọ laa. Onye ọ bụla nọ n'ọhịa ka ọ ghara ịlaghachi iwere uwe ya. Ahụhụ ga-adịrị ndị dị ime na ndị a na-aghọgbu n'oge ahụ. Mana hụnụ na mgbapụ unu agaghị adị n'oge oyi ma ọ bụ n'ụbọchị izu ike, n'ihi na mgbe ahụ nnukwu mkpagbu ga-adị. Dịka ọ dịbeghị site na mmalite ụwa ruo ugbu a, ọ gaghịkwa adị ma ọ bụrụ na emeghị ka ụbọchị ndị ahụ dị mkpụmkpụ. Agaghị egbu anụ ọhịa ọbụla. Mana maka ndị ahọpụtara, a ga-eme ka ụbọchị ndị ahụ dị mkpụmkpụ. Ọ bụrụ na onye ọbụla sị unu, lee Yeshua ahụ, ma ọ bụ n'ebe ahụ, unu emela ya. N'ihi na Yeshua ụgha na ndị amụma ụgha ga-ebili. Ha ga-emekwa ihe ịrịba ama na ihe ebube dị ukwuu ka ọ bụrụ na o kwere omume. Ha ga-eduhie ndị ahọpụtara. Lee, agwala m unu. Ya mere, ọ bụrụ na ha sị unu, lee, ọ dị n'ọzara, unu apụla. Lee, ọ dị n'ebe nzuzo, unu apụla. N'ihi na dịka egbe eluigwe si apụta site n'ọwụwa anyanwụ ma hụ ya n'ọdịda anyanwụ, otu ahụ ka ọbịbịa nke Nwa nke Mmadụ ga-adị. N'ihi na ebe ụgbọala nwụrụ anwụ dị, n'ebe ahụ ka Egus ga-ezukọta. Ozugbo mkpagbu nke ụbọchị ndị ahụ gasịrị, anyanwụ ga-agba ọchịchịrị, ọnwa agaghị enye ìhè, kpakpando ga-ala n'elu. A ga-emekwa ka ike nke eluigwe maa jijiji. Mgbe ahụ ihe ịrịba ama nke Ọkpara ahụ ga-agba ọchịchịrị. Mmadụ ga-apụta n'eluigwe. Mgbe ahụ ndị niile nke ụwa ga-agbanwe. Ha ga-ahụkwa Nwa nke Mmadụ ka ọ na-abịa n'igwe ojii nke eluigwe n'ike na ebube dị ukwuu.
ọ ga-ezipụkwa ndị mmụọ ozi ya na ụda opi dị ukwuu. Ha ga-achịkọtakwa ndị ọ họrọ site n'ifufe anọ na site n'otu nsọtụ eluigwe ruo na nke ọzọ. Ugbu a, mụtanụ ilu osisi fig mgbe alaka ya ka dị nro ma na-amịpụtakwa akwụkwọ. Unu maara na ụtụtụ dị nso. Otu a unu onwe unu kwa, mgbe unu hụrụ ihe ndị a niile, unu ga-amara na alaeze Chineke dị nso, nakwa na ọ nọ n'ọnụ ụzọ ámá. N'ezie, unu onwe unu, ọgbọ a agaghị agabiga ruo mgbe ihe ndị a niile ga-emezu. Eluigwe na ụwa ga-agabiga, mana okwu m agaghị agabiga. Ma banyere ụbọchị na awa ahụ, mmadụ amaghị ihe ọbụla, ọ bụ na ndị mmụọ ozi nke eluigwe, kama naanị Nna m. Ma dịka ụbọchị Noa dị, otu ahụ ka ọbịbịa nke Nwa nke Mmadụ ga-adị. N'ihi na dịka ọ dị n'ime ụbọchị tupu iju mmiri ahụ, ha riri ihe, ṅụọ ihe ọṅụṅụ, lụọ di ma nye onwe ha di, ruo mgbe ụbọchị Noa banyere n'ụgbọ mmiri ahụ. Ha amaghịkwa ihe ọbụla ruo mgbe iju mmiri ahụ bịara wee buru ha niile. Otu ahụ ka ọbịbịa Nwa nke Mmadụ ga-adị. Mgbe ahụ, mmadụ abụọ ga-anọ n'ubi, a ga-anabata otu, a ga-ajụkwa nke ọzọ. Ụmụ nwanyị abụọ ga-anọ na-egwe nri n'ebe a na-egwe nri, otu ga-anabatakwa nke ọzọ. Ya mere, na-echenụ nche, n'ihi na unu amaghị oge onye nwe unu ga-abịa. Nke a mara nke ọma. Ọ bụrụ na onye ezi omume nke ụlọ maara oge onye ohi ga-abịa, ọ ga-eche nche ma ghara ikwe ka e gwuo ụlọ ya. Ya mere, unu onwe unu dịkwa njikere, n'ihi na n'oge awa unu na-echeghị echiche, Nwa nke Mmadụ ga-abịa. Onye bụ ohu kwesịrị ntụkwasị obi na onye maara ihe, onye nna ya ukwu họpụtara onyeisi ezinụlọ ya, inye ha nri n'oge kwesịrị ekwesị. Ngọzi na-adịrị ohu ahụ onye nna ya ukwu, mgbe ọ bịarutere, ga-ahụ ya ka ọ na-eme otu ahụ. N'ezie, ana m asị unu na ọ ga-eme ya onwe ya ihe niile o nwere. Ma ọ bụrụ na ohu ọjọọ ahụ ekwuo n'obi ya sị, onye nwe m na-egbu oge ịbịa, wee malite iti ndị enyi ya ihe, na iri nri na ịṅụ ihe ọṅụṅụ na ndị aṅụrụma, na onye ohu ahụ ga-abịa n'ụbọchị ọ na-achọghị ya na n'ime awa ọ na-amaghị, ọ ga-egbutu ya ma nye ya oke ya na ndị ihu abụọ. Ebe ahụ ka ịkwa ákwá na ite eze ga-adị.